Otu jikọta ndị ọrụ Naịjirịa ngalaba Anambra steeti esonyegoro ibe ha n'akụ ala Naịjirịa niile wee mee ngagharị iwe maka etu esi wepụ ego mmanụ sọbsidi na-etinyeghị ha ga-eji wee dajụọ nsogbu ọ ga-ebute nakwazi otu o si emesi ndị ọrụ ike. Ya bụ ngagharị iwe bidoro n'isi ụlọ ọrụ ndị n'oge dị n'Ọka wee garuo Alex Ekwueme Square mechezie nachiyakwa n'ogige n'oge. Ngozi Obileri ga-akọlụkwa ego aka n'isi. Otu ahụ akpọrọ Organized Labour nke Anambra bụ nke ndị nọ n'ime ya gụnyere Nigeria Labour Congress, Trade Union Congress, Nigeria Union of Local Government Employees n'oge na ndị ọzọ gasị bụ ndị ahụrụ ka ha bụ akwụkwọ edere edemede edegasịrị ihe dịka Let the Poor Breathe, Pay University Lecturers their 8-month salary arrears, We can no longer pay our children's school fees na ọtụtụ ihe ndị ọzọ ebe ha na-agụ egwu ha ji akwado onwe ha. Solidarity forever. Solidarity forever. Solidarity forever. For the union makes us strong. Ka ọ na-agwazi ndị nta akụkọ okwu na ụlọ n'oge nke dị n'Ọka ka onye isi NLC nke Anambra bụ Comrade Humphrey Nwafọ kọwara na ndị ọrụ anaghịzi enwe ike igotenwu ihe ha na-eri n'ihi otu ihe si wee gala ọnụ n'ahịa n'ala Naịjirịa ugbu a, nke ọ kọwara na ihe kpatara ya bụ ihe ahụ ewepụrụ na ọnụ mmanụ petrol ma o nweghị ụzọ ọzọ gọọmenti si wee tie ndị ọrụ aka n'obi ka e wee nwee ike benata ahụhụ ha na-ata maka ya bụ ọnọdụ. Comrade Nwafọ kọwara na NLC nke Anambra gbanyere nnọọ nke ala etiti ụkwụ n'ukwu ma dozie gọọmenti ala etiti ka ha gee ntị n'ihe ndị isi ndị ọrụ na-akọwa site n'iwepụta ihe ga-ejiti ha aka n'obi ka ha wee nwee ike na-aga ọrụ. Dịka ọ kọwara na ịkwụ ụgwọ ụgbọala wee gaa ọrụ ugbu a bụzi ihe na-enye nnukwu nsogbu ya nakwa iri nri ọnụ ma ọ bụ ịkwụrụ ụmụ ha ụgwọ akwụkwọ. N'okwu nke ya ka onye isi nke TUC bụ Comrade Louis Ogbonna kọwara na ndị otu TUC n'ala etiti sonyere ndị Nigeria Labour Congress n'izigara gọọmenti ala etiti ozi otu ọ dị ha n'obi ma kọwapụta na iwe na-ewe ha n'ihi ntaramahụhụ ụmụ ala Naịjirịa na-ata ugbu a, kpọkuzie gọọmenti ala etiti ka ha jisi ike na-egbughị oge gee ntị n'okwu ndị isi otu ha niile na-ekwu. N'okwu nke ha dịgasị iche iche ka onye isi Nigeria Union of Local Government Employees na Anambra bụ Comrade Chikwelu Adigwe na onye isi ndị Senior Staff Association of Nigeria Universities bụ Oriakụ Njideka Nwangwu kwararịrị na mpụ na aghụghọ bụzi nnọọ nke a na-akwalite n'ala Naịjirịa ebe ịrụsi ọrụ ike bụ nke akwaturu n'ala. Dụọ ndị gọọmenti etiti ọdụ ka ha gbasapụ aka iji wee kwalite ọnọdụ akụnụba site na ịkwalite ọrụ ugbo ka ọ bụrụ otu ụzọ ha ga-esi wee na-akwalite ọnọdụ akụnụba. Ha rụtụrụ aka mkpa ọ dị idozigharị ebe a na-arụpụta mmanụ petrol na obodo Naịjirịa ka e wee nwee ike kwụsị ịdị na-ebubata ya site na mba ofesi ma kwụsịkwa ntaramahụhụ ụmụ ala Naịjirịa na-ata site na ya bụ ọnọdụ. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.